eba maruzi eba. Ana brozi Nmadu ba address yo. Obodo na-egwu ka egwu arabakwa ozu onye egwu ka egwu araba ozu n'ụlọ ya ozigbo Prof Chikobi mmanwụ oyi ọkwụlụ ụka na n'obi onye nwe egwu kụziere ime akụ ụwa na-ekwu na nke ikpeazụ mgbasị na mmadụ badụrụ esi obodo oyi onye egwu eziokwu ka ị na-ekwu na nke ikpeazụ obodo adịghị ekwu a sị na na-enwe obodo enwe n'enu o wee bụrụ eziokwu obodo bụ na nwelu ndị nwe ya nwee maka chi o nwere ndị ọ ga-abụ bụrụ na amụrụ n'enu ụwa ịma mmara mma n'obodo fa na-eme ezi isi mgbagịgharị maka na mmadụ badụrụ ezi obodo ọrụ mmadụ ga-eji eje obodo ka ịmali asị na trafiki nọdị eme na nkịtị ọrụ aka mmadụ nata n'obodo okporo ụzọ adịba bizi onye si eje n'elu ụwa na onwe n'ifo ji wee kalisi ya maka na adị egwu na nkịtị n'ugo ha menwụrụ ibe na-azụrụ esi obodo omelọda na-atọ osi asị ka njikwa agha ajụjụ ibudo onye na village. Who are you to your people, oga? Who are you to your village people? Ka njụ oga o nwekwara ife ime nwụlọ obodo agwagodi anya ndị egwu ma na-achọ ebe ndị gbara ime dị mma eji ekwu maka obodo fa maka na ọ dịrọ fecha fecha isi na ọ dị izi bịa mee obodo kọba akụkọ ihe aka mara dịrọgwa ofele ọkwa ego elili eli maka mmadụ badụrụ esi obodo ife eji aza afa mefu na nne n'ụwa bụ ka afọ obodo wetara gaba mmadụ badụrụ esi obodo ka ikweli ndị eji mma akafa akwanyela obodo fukwu ndị eji atụ obodo fa egwu ndị tinyela obodo fa na world map ndị obodo fa ji eme uko na-aba mba ndị bụ injinia obodo ndị bụ mkpụrụ obi obodo ndị obodo fa ji edu ude adekwu ndị melu nke ọma eyi ka a na-agwa ndị ọzọ okwu ya bụ malụ dị ifi na-eme n'elu ụwa nka everybody want to trend ọ ga-agwakwa ihe okwu gbakwa mbọ trend ya n'ibe ọma maka ọ bụrụ nke ọjọọ obodo gị ga-anụkwu ụdị ya anyị ejikwa ihe mmalụ obodo yi ikpọra na-atani afa asị na-egwu malụba obodo akpọba ọsadebaba ịma na ọnwa gị si pụta na public isi n'ịbụ onye nnobi a ga-asị nwanne si ma ọ bụ nwanne Chikobi nwanne oke nwa na nnobi
isi mmadụ n'Igbo onye Nnewi ọsị nwanne Ibeto nwanne Ifeanyị Ụba nwanne Nọsi Motos maka mmadụ gbaduru esi obodo isi mmadụ n'Igbo onye Ọba ọsị nwanne Obi Kubana nwanne akwa ọkụkọ tiwara ake isi mmadụ n'Igbo onye Akata ọsị nwanne Fenkrisio akara aka wanụ na China isi mmadụ n'Igbo onye Mkpọ ọsị nwanne Eze Ego udubọchị na Mkpọ ọrụ onye bụ High Chief San Francis Okechukwu Nwokeke ya bụ chairman ranking